The executive government and Imo State. All would know can we get back now for what you get Imo. But you see, after what you get to border, a border I am at you. Mgbada from Musina. Mgbada. Mgbada. Well, indeed. Petro. Ugoebenaja or Habatamba. Piano. Piano, Patano, but it's more not very good. I want to Abasiambo Ukuru. Mondo Sabatava. But about one day, put on his back. So one day, then I went to see no. Go to Babos and Abu Bono. Mgbada from Musina. Mgbada. Ọ bụ ya na-abata. Ọ jụrụ ọgba nna m nọ nso. Mgbada si na ndị Igbo buru akụ ekerekwara mbụ na-eme ịka gbosiri ike ọhụrụ ka a na-akọrọ akụkọ ị na-egota tịrịtịrị ego ihe egbu onwe ga-asịkwa bọtụrụ ogbe nsọpụrụsụ na-eme anyị agba egwu agba ahụ. Mechawara abụọ n'isi ere ma ọ na-esiri esi ụlọ totu bụ isi ọnda totu ụlọ ebu ụzọ tata enwe ntawa seti Ugoebenaja ga-esi agbago saịdị eri ọka ọgba wan saịdị na ego saịdị eri ka onwe ike gbazuo ya ọnụ.
ụbọchukwu